ndị ọrụ agha nke obodo Naijiria apụtago wee kwuo okwu maka ya bụ trending video nke na-efegharị n'ihu akwụkwọ afụkwa na onye a na-akpọ Gento Yahoo ka ndị ọrụ agha nke obodo Naijiria na-akọwa na enwelozikwa n'ife AI na-apụghị ime na nke ikpeazụ anụnwa na fa na-afụ ya bụ vidio dịka AI na fa ahakwa na-afụ ya dịka Gento Yahoo kama na fa ya eme nyocha na nzacha ka fa mmalụ na AI ka ọ na ọ bụghị AI na ọ bụrụ na fa mechaa anya bụ nyocha na nzacha wee na-achọpụta na ya bụ ife abụlọ AI na ọ bụkwanụ Gento Yahoo na-ekwu ya bụ ife na fa ya etekikwanụ necessary action fa kwesịrị iteki. Ebe ndị mmadụ nọzi na kọmentị wee na-agwa ndị ọrụ agha nke obodo Naijiria na ọ bụrụ na fa sị na Gento Yahoo bụ AI na fa marụ na nke a fa na-ekwu kịta anụnwa na fa nwasokwa wee bụrụ AI na ọ bụrụ na fa sịkwa na Gento Yahoo bụ AI na fa marụ na mgbe afa pụtara n'Ọktoba ka n'oge Nọvemba wee na-agwa ndị mmadụ na fa jidere Gento Yahoo n'ọnụ na kọstọdị fa na fa marụkwa na vidio nke ahụ n'osokwa na AI. Ebe ụfọdụ nọ na kọmentị wee na-ajụ ndị ọrụ agha nke obodo Naijiria na fa kedu ife fa na-emerụ nyocha na nzacha na ọkwa fa pụtara n'ihu akwụkwọ ma anasụmentị na Gento Yahoo nọ na kọstọdị fa ka ọ na fa maazị na kọstọdị fa ebe fa ọ nọ fa ya eji wee pụtasị na fa na-eme nyocha na nzacha na fa jee n'ebe fa tilie ka fa marụ na ọnị ya ka ọ na ọnọghị ya fa pụta ebe a sị na fa ya eme nyocha na nzacha ọ na-abụ na ọhịa ka fa jidelu mgbe ahụ ka ọ na ọnya ka fa jidelu mgbe ahụ ka ọ na fa maazị onye fa jidelu. Ọkwanụ nke na-afịa n'ihu akwụkwọ nsị ka m wetara unu Gento Yahoo ọ bụrụkwa AI dị ife unu na-afụ ebe a ife abụkwa Gento Yahoo na-ekwu okwu ebe a nụnwa mana ndị Naijiria edikiri gị AI ụfọdụ na-asịrị na AI egota from China ụfọdụ si na AI egota from ụzọ Asia country na ya bụ ife abụghị Gento Yahoo na AI dị ife anụnwa. Unu sizikwa na AI na-ewerukwa onwe unu mee AI kwuo ka ịfụnụ ya nụ. Ebe ụfọdụ nọ na kọmentị wee na-asị ọ na-abụ na Elon Musk alụgwelu ndị Naijiria lọbọtụ Gento Yahoo ọ bụ na Elon Musk rụrụva nke AI Gento Yahoo. Ọkwanụ nke na-abịa n'ihu akwụkwọ ntị ka m wetara unu ka unu gee ntị nụkwa n'ife ndị ọrụ agha nke obodo Naijiria kọrọ. The official report on the existence of that video. However, what I can say is that in this current dispensation of AI, artificial intelligence, it is possible to create anything just to destabilize and cause panic within the society. Notwithstanding, as you said now, we will initiate necessary action with the relevant security agencies to confirm if it is true that he's back, and then necessary action will be taken to contain any individual or group that seeks to threaten our security and safety. Thank you. Many might doubt it because for those that have been spreading the news that I am a dead person, that all of us B44 OWAM with the triple generals, with some of the major generals in 40 state of Biafra that ate the poison together with us. I know today that many could believe, many may not believe. Many may say AI. No, this is me, Gento Yahoo, Onyezoku in Biafra land. We are not here. Here am I, and this place is a place I got my recovering. And here am I today, which I will mention name. But I strongly believe that the God in heaven and the gods of the land must bless the Odogu that God used to heal me and also heal other generals. You get? So I want to appreciate him one more time for his efforts. And I want Biafrans to appreciate our people in Calabar because we are everywhere.